Imonde na-ege m ntị ndewono on bola chono sana chebe oblichi na again. Chuku Gozegu. Good morning everybody wherever you are watching me. Please, this video, the thing is just happening right now along the Lagos roads. You know, I'm doing a lot GEO moto. Ị ga-afụ ihe mega ebe ihe na-eme n'obodo ihe na-eme n'obodo na nwobere nwa ọ na-afụ ebe ahụ ndị mụrụ nwa ahụ akpọrọrọ akwụrụ na ha otu ndị ọzọ ifu driver na-anya moto ụgbọala egbukwele ya ewere ihe ka eji egbu mmanụ atụwa mmanụ wee tọwa ya n'isi wee pịarie ya ihe mmanụ na-afụ onye ukwu na ebe onye nta na ebe ndị mmanụ gbaga aka n'isi ya ihe mege na Lagos road na ọwụ na ebe ọbụla inweta vidio atụsha vidio lee GEO moto ọnụfụ gị ebe ahụ ọ driver ka na-ele ihe ahụ ebe ahụ apịawuru were ihe ka eji agbawo ihe nwatakịrị kwanụ a na-eme ya interview nwaanyị nwede mmụta a ga-esi loketo ndị nwe na maka na nne na nna ya kpụ ya na akwụnụgo ha wee banye ime ọhịa ya wụ ndị nke na-atọ ntụ mmanụ ihe na-eme n'obodo adịka ahụ my people ihe ka ike gwụrụ ike egwu biko onye ọra na-adụ ozi atụsa ozi a were na ozi atụsa ka ndị hụrụ moto a na ndị hụrụ ihe onyonyo a ka a mara ma onye ha ọ nọ n'ime moto a pụrụ n'ụtụtụ a na Lagos ọ na-eme live ọ na-eme n'ụzọ okporo ụzọ ka gara from Lagos to East ndị ka laga East according to ndị ke nọ ebe a na-ele ihe nkiri a na-evidio ebe a na-akwa na driver si Lagos pụọ na otebe aka ha riri nri ebe a kwụsịrị a na-eri nri ihe a wee mee ihe dị iche iche na-eme n'obodo anyị arọ dị egwu ihe dị egwu na-eme asị m ndị ụkwanụ ndị isi biko lemara na anya ihe na-eme n'obodo anyị n'ọtụtụ ihe megebe onye ọbụla ụjọ na-atụ onye ukwu atụ onye nta ọnụ mgba mbọ mee na ihe mana ihe ọnụ ga-eme create on job opportunity for ndị mmadụ inwe ihe a na-eme ihe na-edu mmachi ụmụ ihe ndị a niile wu enwe ihe a na-arụ enwe ihe a na-arụ obodo atụgbọrọ onye ukwu na ebe onye nta na ebe ọnọgodo ihe mega ebe a ngwanụ nwatakịrị a na lota isi amata na otu a ga-esi kpọla ya ụlọ maka na ndị nwe ya na akpọrọla ha wee gawa kwụrụ ha gbaga ime ọhịa amedoghị mma na ma adịghị ndị na ma nwụrụ ha nwụ maka na onye ekewe onye na-anya moto wu na moto nke ụgbọala GEO Transport Limited ọwụ onye dị driver apịara ore ya isi amala ya ka ọ nọkirigodoro ihe ji ntị ọnụ nụrụ ihe mega ebe a ka ọ nọ fụ na alụ na ihe ndị egwu na-eme n'obodo a biko na onye ọra na-anụ ozi atụsa ozi ọma tụsa ozi a ka ọnụ ndị onye oru ndị mma na ntị ka ahụ ike hụkwa ndị mmadụ fụ ya mara ma onye ha ọ nọ n'ime moto a ma ọ nọ n'ime moto ọ ga-adịrọ na mma biko jisikwana na ike ka anyị na-ekpere obodo anyị wuo Naijiria okpere ihe dị egwu mmega Chineke nna biko were ọnọdụ ihe na-eme obodo anyị mee ka obodo anyị dịkwa ka o si dị bifo ọ na-awụ onye pụtara isi Naijiria ọ na-atọ ụtọ kịta na isisi na isi obodo Naijiria a na-elega anya nla abụ ọ bụ ihe nweta wuru ihe nwere nyere ọnọdụ anyị nọ n'ime Chineke leta ụmụ gị biko ayọ ka anyị na-ayọ ngwa ka ọ na-ekirigodo ihe nkiri a n'ogodo ihe na-eme ebe a ka m playgodo the video small. If again, we are abandoned. You don't even come now, they're not convinced. My concern is this small girl first. Yes. My concern, why is the driver? The driver is dead now. Look at the driver on the steering. The second driver.